netwọk anyị na-eme majik. Unu mana onwe ka ọnọdụ si wee dị nya biko nụ tupu ndị mmadụ abịa nyebe kọmentị dị iche iche. Yes, I know I look like that warmed up, but doesn't matter. Nwanne m nwoke si na arụ talata dị na arụ ịta anya. So ka anyị na-agakwanụ ekene ọma ụmụnne m, ka anyị gabakwanụ maka na ume adịrọ tata. Ee, ka anyị gabakwanụ ozi mgbede ọmanụ. Daalụnụ, mgbede ọmanụ, mgbede ọmanụ. Unu mana anọ m ya, mama anọsịrị ya ya nọ dị ka ụgbọ akpụ a na-akwụ aka. Ndewonụ. Ee, ya na ụmụnne m, ka anyị gabanụ n'ife anyị ji maka ya bịa. Ozi m ji maka ya tata bụ ekewa. Afọ ozi m ji bịa tata bụ ekewa. Onye ozi a gbasalụ bụ ana, maka na anyị nọ n'ọnwa ana. Ya biko nu welụnụ nke unu si wee fụ m na arụ talata dị na arụ onye talia. Emesi ọpụtakwa mgbede ọmanụ. O ka anyị gaba n'agbanyeghị na mbido maka ọgụ arọ, maka na ọ fọlụ kịta okpolo ụbọchị 7 ka anyị banye arọ ọfụ ndị Igbo. Okpolo ụbọchị 7 ka anyị banye arọ ọfụ nke ndị Igbo. Ka m nwekwala ohere a wee zikwa obele ozi gbasalụ ọgụ arọ ndị Igbo ndị nke m na-emepụta, ya na nchịkọta arọ ndị Igbo ndị nke m na-emepụta. Ka m wee sị na maka na ọ nwere ọtụtụ ife na-emegasị, ka m nwere ohere a wee kọwaa etu ife m bụ n'echiche m. Biko na ụmụnne m, anyị niile bụ ndị Igbo na ọlụ ọma niile anyị na-alụ, na ma ya na-azụ afịa o, ma ya emeghela ụlọ akwụkwọ o, ma ya na-ele ọgwụ o, ma ọ bụ n'ime ezinụlọ anyị o. Ife m ji na-ewepụta ọgụ ara bụ ka anyị ncha niile wee nwee ike wee solu n'usoro a, wee na-ama ọnwa, izu na ọnwa na arọ. Oge ndị Igbo nwere ifefa na-akpọ mgba arọ. Ọgụ ara bụ arọ etiaba ife a, dịka anyị si mara ife niile gbasa Igbo na onwero ife na-eme na nkịtị. Arọ etiaba bụ ife a mbido emebe ya bụ ọgụ arọ. Nnukwu emeghe ga-abụ n'arọ 4, ya na arọ nke na-abịa 2021. Onye kpatara na mụnwa na-aba anyị n'ọnwa 6 ebirom ọgụ ara eburom ya agaghalịba, mana anwa m na onwe ndị na-ebi ebuli ya na-agaghalị, mana agwago mfafa kwụsị, maka na ife niile nwee ka esi eme ya ọ dị mma. Akaro wee lọnch ọgụ ara lọnch. Ife anyị na-emegodu bụ na anyị na-ezite ozi anyị na-agbasa ozi ka anyị wee lokịta agbasaba ozi ka anyị wee ghọtasịa ife gbasalịa. Mana ọ ka nwere ife dị obele m ka na-atụzikwa aka n'ime ya na emesịa emeghalịa wee na-akwachie o wee dị mma, maka na anyị mana ife Igbo niile bụ na ịnọ ka ọbịa wee nọdụ. Ya na anyị agago mbụ gaa abụọ gaa atọ, ọ fọrọ anyị ofu arọ, ya arọ 2021 ka nna anyị onye ọbụla bụ onye Igbo, ka nna anyị nwa bụ ndị Igbo, ka anyị wee nwee ike wee kwado n'uju, wee nwee ike wee bido ime emume inwe aṅụrị arọ ọfụ nke anyị. Ma ndị nọ na mba, ọ bụ na anyị ncha ga-enwe ike na ya sị m ka m welu ohere a wee wepụta ozi gbasalụ ọgụ arụ, maka na ọbụrụ mgbọsi edina nwaanyị ka afọ na-ebu, ọbụrụ mgbọsi egwulu onunu na-akwadogo ịlụ ụlọ ka a na-alụsị ụlọ. Ọ na-aga alụsịa ụlọ emeghe mmadụ ewebibe n'ime. Ife ọbụla gbasara Igbo bụ usoro, o nwere usoro anyị si eso ife. Ya biko ana m ayọ onye ọbụla n'ime anyị, onye nwelụ ebe ọ na-azụ afịa,
ebe ọ na-eme ife isi ebe ọ na-ele nri anyị nwere ike iwere ọgụ ara bepụta were afa ebe ị na-azụ afịa tinye mana biko ka ị na-eme nke a ka ị ga-elotakwa na ị ga-ekwukwa na onye bile ọgụ ara bụ Adaobi Ijele ya ọ ga-enwe reference ị ga-reference ya to Adaobi Ijele ị ga-cite to Adaobi Ijele maka na onwe ndị na-ewere ọgụ ara bịalịsịa mana agwago mfafa akwụsịgo maka na ndị Igbo si n'ugwu bụ nkwanyelụ na-eto ogbu ọkụkọ inye ewu ogbue inye efi ogbue ya na mmadụ ama nwere ọgụ arọ m wepụ afa m bulu afọ ife ọ na-eme tinye n'ime bulie gbaje na Aba bie 1000 copy na-ele ọdịrọ mma so ndị na-eme etu agwago mfafa kwụsị na ọ bụrụ etu o si kwesị anyị bidogoro na-emepụta obele m na-ezisasi ozi ọ bụrụ na m chọọ ka ọ dị etu a mma nzisa ozie aga m emie mmesị anya m jee bie anya n'ebe m nwee printing press na Ọnịcha mbicha anya ele anya nlesizi anya mpụtazia m na-ekwu maka ya na ọ bụrụ na mụ nwa emerụ ya ịtụ a ọ dịrọ mma na onye ọzọ ga-eje bulie jee bie obi ya lisi anya otinye afịa wee buru na-agaghalị mafa bụ ndị otu ma mmadụ na-eme so agwago m ndị na-eme etu afa kwụsịa maka na ọ bụrụ na ọ ka nwee ife aka ga-akpa aka na ya fa ghọtara ofe amarọ ka ọ wee dịkwa alụfa nwa mma maka na ọ bụrụ ọfa bụla ego faji ebisie enyi echi niile mpụta m sị na ọ nwee ife m chi ịkpa aka ọ na-afa nwa n'iyi ya na m sị ka m were ohere a wee gwakwa anyị niile ebe anyị anọ na n'ụwa n'ọnya ka m ji ezipụta ya ka anyị welu n'oge kịta wee ghọta ebe anyị na-aga welu n'oge kịta nwee nkwadobe na o nwere oge elue ife niile bụ nwayọọ ka ife na-eji ebido akụba agwụ na-ebido nwayọọ wee na-akụ mana o nwee oge ọ na-elue oronibe ọkpa mana o nwee ndị ga-aba akụrọ na sọsọ ogene ka ebidogodo ịkụ akụ akadụ na-ewe tinye ịchaka n'udu fefepụ mabe enu ọjị amamife fa ga-emesi mgbe udu na ife ndị ọzọ banye ya na Igbo anyị na-achọ bụ Igbo anyị ga-eji nwayọọ wee ghọta ebe anyị na-aga ọ bụrụ ekwu na ara tata mmadụ efepụ bụrụ gbanarịa Concord onye ọbụla na-agba ka Concord ya ada ka Concord maka na anyị ma na Concord bata ike mana anyị afụgo ebe ọ kwụsị ya na mgbe m bidoro ozi a na-ekwu ma ọ nwere ife m ji maa atụ ama m atụ eji m awọ na mmiri oyi iji mmiri oyi wee gbuo awọ na iji mmiri ọkụ wee gbuo awọ onye kpatara na mbịa ya na-achị na-amụlị ka ọ dị ka ya asị na ọ nwere ife na-eme mana ya mana ọ nwere ife na-eme ọ bụrụ mgbe ọbụla ịchọ ịnala obodo ike ka ị ga-eme na ịchọ ịnala ike maka na ime na ịchọ ịnala ike mgbe ụfọdụ ndị na-achị ịnala ike akwụsị gị ya mgbe ụfọdụ ejikwa egwuregwu a na-egwu egwu kịta mmiri a na-edeba ọ ụzọ m si bido ya maka njikpa ọnya awọ na mmiri igbu awọ na mmiri nke mbụ wele awọ dị ndụ wele ite sinye n'ọkụ mmiri ọkụ sụba gbanye mmiri na ite a mmiri ọkụ sụba ịtụnye awọ dị ndụ ga-ama pakapaka felesia mmiri n'ebe niile ma n'enu selin ma n'aja ma n'arụ gị ma n'ebe niile ọ ga-emegide ọ ga-etigide akpị ọnwa tupu ọnwa mgbe awa a ga-eji wee nwụ ife ị ga-eficha ọlụ ị ga-alụ ga-aka nkụ ife ga-emebi ga-aka nkụ mana etu ozi nwee ike isi wee gbuo awọ bụ iwetakwanya bụ ite ịgbanye mmiri oyi idonye ite a n'ọkụ ka mmiri a dị oyi iwele awọ dị ndụ tinye n'ime ya gịnị na-eme ka mmiri na-adị ọkụ awọ a na-eme arụ a na-adị ọkụ ka mmiri
mmiri na-adị ọkụ awa na-adị ọkụ ka mmiri na mmiri ga na-adị ọkụ mmiri ebido soba awa nwa ọma mmedu pim maka na o ji nwayọọ nwayọọ etu a ka anyị si bido ije a mana onwe ndị je bulie n'ike na-aga anyị achọrọ ka ọ dị ka ife niile ndị Igbo na-eme emebenarị etibe oke mkpu ọ dị ka anyị asị na onwe ife a na-eme anyị abido nwebe nsogbu ya nọọ nwayọọ nwayọọ ka anyị ji na-eweta ozi a nwayọọ nwayọọ ka anyị ga-eji na-nweta mgbanwe a ọ dị ka a ga-asị na o nwere ife na-eme mana o nwee ife na-eme maka na anyị ji ama Igbo fụ wele anya mfụ wekwala mụnwa na onwe mmekwu ya fụkwa na ndị Igbo ndị be anyị na-anaghachite anyị niile na-ege ozi anyị ma na ndị be anyị na-anaghachite n'omenala mana onwere onye fụ mgbọsị anyị bụ egbe na-eti mkpu onwere onye fụ mgbọsị anyị ji akwa na-agụ egwu na-aga na streeti na-asị onye ọbụla nata onwere onye fụ mgbọsị anyị nọ na-atọlụ mmadụ mana ụmụ nwantịntị ife anyị na-eme ọ na-aba ndị mmadụ ntị ya ka ndị mmadụ ka anyị egbuji n'ahịa ukwu tupu anyị agaba ebe anyị na-aga na-enwe ka m ji wee na-ekwu ụmụnne m na ife niile a na-eme n'ụwa bụ etu isi kpa nkata gị ịkpa nkata gị ọfụma inweta mgbanwe mgbe mgbanwe a ga-abịa onwere onye ga-ama maka onwere onye ma ebe o si bido karịa na mmadụ pụta fepụ n'ike tibe oke mkpu ewelie malụ ya na onye nwa bụ ife m na-ayọ biko ka anyị ra onye ọbụla ife ọbụla ị na-eme ma ịbụ onye nwere ebe a na-akpa isi anyị chọrọ ka ọgụ arụ apụta iwele ofu imee ya itinye afọ ebe na-akpa isi itinye isaiti ya na onye melia maka na ọnyanwa bụ na fanchak bụ ife anyị ga-akọvata ife anyị ga-ekwu maka ya tata ugwu bụ nkwanyelụ onwe ife nne gị meelụ gị ikwu esi na nne mekwolu m etu a onwe ife nna meelụ gị ikwu esi na dịka anyị na-esi ekwu n'okwu asị hei nne m osikwa nna m osikwa nwanne m sikwa ndị mbụ osikwa ndị egede sikwa dịka Dr. Osuagwu si gwa m dịka a na-ene ume si gwa m dịka ndị dị iche iche sikwu inye ife ndị nwa bekee na-akpọ honor to who honor is you ife a bụ ife ndị nwa bekee na-akpọ ọ bụrụ na imelie etu a ọ bụla ori na asụsụ bekee na ori akwụkwọ fa na-akpọ plagiarism onye ọbụla jere akwụkwọ ma nke a ọ bụrụ na ala Igbo ọbụla ori imelie etu ọbụla ori maka na ife ọ bụbu ori onye ji bụ ife ji ọkụ ya na anyị ga-na-ekwulili ebe ife si bịa na ebe ife onye na-eme onye kpatara nwa bekee na-eme ya na idecha akwụkwọ ide site ide acknowledgement ị ga acknowledge ndị nyere aka inye credit ndị dị iche then i reference ndị isi n'aka fa wee nweta idea ife ị na-ekwu ya na onye nwa bụ ife m yọdebe ndị Igbo ka anyị nwee ike wee nye that credit to ụla niile m na-echu n'oge niile m na-ewepụta bụrụ mmadụ pụta were ọlụ m ọlụcha ọlụ m obupụ afa m maka afa m dị na every single page of my work and also ọlụ m na-alụ dị copyrighted so ka anyị wee dabụ n'echi anyị enwebe nsogbu n'onye nwa ka m na-ayọ ụmụnne m so na anyị ga-eme ife niile ọpụta ọfụma o nwere onye kwesịrị ije bibe ọgụ arụ ndị Igbo mass production nke i produce thousands of copies alụ ka ọ bụ bịa bụrụ ndị na-asị na afa na-akwado ibu dibịa bịa bụrụ ndị bi na-asị na afa na-akwado ichi otu wee jụọ asị ọụkwụ a ka mgbada ya eji wee nwedi etu a ka anyị ga-esi bido so na m sị ka m welu nke a wee gwakwa anyị ka anyị niile dị nkwadobe na-arọ na-abịanụ ka anyị banyezie n'ozi nke tata onye ọkwa ajụjụ emesịa ideelu m ozi akọwakwa m ọzọ anyị ma na anyị nọ n'ọnwa ana onye kpatara n'izu gara aga anyị kwuru na anyị na-achọ mmadụ teghete ya na ife anyị na-akọwa bụ na ije niile anyị na-eje isi na anyị na-abọnite mmụọ Igbo na anyị na-achọ mmadụ teghete na onye Igbo bụ mmadụ teghete ọnya ka Igbo ji wee kpọọ onwe fa mmadụ
ije n'asụsụ dị iche iche ife akpọrọ mmadụ dị iche, mana Igbo kpọrọ onwefa mmadụ. Mmadụ a ife ọ na-apụta anyị akọwa gị ọtụtụ oge. Ọma ndụ, onye ma ife, onye ma ndụ, onye ma ife na mma ndụ. Ya na enwe ka esi akọwa ife. Ọ bụrụ nwa bekee osi na enwe different ways esi akọwa ife. Enwe literal interpretation, ya bụ ordinarily etu ofeke si aghọta ife. Esi ya mmadụ ọghọta ya asị mmadụ, mana ọ marọ na a na-atụsa mmadụ atụsa. Enwe deeper meaning, na inwe meaning nke banyere abanye. Ịfụ na ọ bụrụ ọsọ mmadụ ka ị na-ekwu, na ife ị na-ekwu bụ mma ndụ. Ị gafee nke afọ, ị bịa nwetakwa nkọwa nke ọzọ mikale nke a bụ ọma ndụ. Ya na ife a na-akọwa bụ na onye Igbo bụ enlightened being, onye ma ife, enlightened being, onye ma ife. Ya na ozi anyị tata na-asị na ekewa. Maka ife o ji ekwu etu a bụ maka gịnị? Na anyị nọ n'ọnwa ana, na anyị bụ ndị Igbo, na anyị nọ n'ọnwa ana, na ọnwa ana anyị na o nwere ife ọ na-akọwa, n'ịtụkwasịkwa na ndị akọwa ga-akọwa. O wee na-akọwa na ana nwere nsọ, maka na tupu mmadụ abụrụ mmadụ teghete, tupu mmadụ abụrụ onye ma ife, tupu ife dị ndụ akpọrọ mmadụ ewee kpọọ ọnya ọma ndụ, enlightened being. Ọ na-akọwa na o nwere ife ga-enye ife. Ya bụ o nwere ife ga-enye ama nke ife, o nwere ife ga-agbalị ama nke ife. Ya na o nwere ife ga-afụnwu ọkụ anọ n'ime o wee binye. Ife ọ na-akọwa bụ na adịrọ n'afọ ama. Ọnya ka anyị ji bido, maka na ọnwa anyị nọ kịta anyị ga-eweghachi azụ bido mgbe anyị na-akọ maka ọgbọ. Anyị wee kwuo sị na mmiri ala dị mkpa, maka na nke a bụ ife izizi eji akwadobe nwa dịka ana, ka o wee nwee ike ịnabata nkụzi a ga-enye mụ na-eto. Ya na ana anyị nọ n'ime ya kịta anyị na-ekwu maka ya, na ana nwere nsọ. Maka na nsọ ọnụnwa ana bụ ifenyanya anyị bịa, na ana ji nsọ wee bịa, maka na ogu ji ana, ogu jikwa mmadụ. Ya na nsọ a na-ekwu abụrụ sọsọ mmadụ ka o ji ife niile. Anyị ekwughị ya na mbụ, ma osisi dị n'ọfịa, ma anụ ọfịa. Maka na osisi ụkwa da-atigbue mmadụ, ụkwa emega alụ, egbutue ya. Nkịta taa mmadụ, tagbue mmadụ, nkịta emega alụ. Nkịta ọbụla atalụ mmadụ emega alụ, egbutue ya. Ya na ọbụrụ ọsọ mmadụ na-eme alụ, ọbụrụ ọsọ mmadụ na-emelụ anị, ma mmụọ ma anụ ọfịa ma osisi na-emelụ anị. Ya na anị nwere ife ya na ya bịa. Na iwu a m na-akọwa bụrọdụ sọsọ na anị Igbo ka ọ dị. Iwu a bụ iwu zulu ụwa ọnụ, maka dịka anyị si ghọta na ndị Igbo na-ekwudo maka ụwa. Ndị Igbo adịghị afụdo ụwa dịka nwa bekee si kịta bịa kelisie nya na mkpirikpi. Ụwa nwa bekee Igbo na-afụ bụ ofu ụwa. Mgbe nọ n'ụwa bekee, mgbe nọ n'ụwa ndị Igbo, ofu ụwa. Ya na ụwa anyị ma bụ anị. Ana anị adị bụ anị mmụọ na anị mmadụ. Ya nke gbasa mmadụ ka anyị na-ekwu maka ya, na o ji nsọ wee si na mmụọ wee bịa, o ji ogu. Ya na ọ nwekwa ka anyanwa ba anị si akpa agwa. Ya dịka anyị si ekwu na mmadụ bụ onye Igbo maala ife, bụ onye dị enlightened n'ikwu na asụsụ nwa bekee. Ya mgbe ọbụla ya na-akpọ gị mmadụ, gị nwa na-akpọ m mmadụ, anyị na-akpọ onwe anyị mmadụ, na o nwere ife anyị na-akọwa, na ya abụlugo ndị
ndị nwere echiche na nghọta. Echiche na nghọta bụ ife gbasara anị, maka na ị nọrọ n'enu wee ọ bụrụ n'enu ka iko wee na-enwe echiche na nghọta. Ya na echiche na nghọta ọbụla maọbụ iwu ọbụla ọ gasịsịa iwulili bụ na ọ ga-agbado ụkwụ na anị, maka na anị debele ife niile, anị ji ife niile, anị ji mmadụ niile, anị na-eweta anyị. Ọnya ka anyị ji wee na-abụ abụ sị na mbụ gbawara abụọ chaa ife eke Igbo wee nọdụ, nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọrọ ụwa. Igbo bụ mmụọ, mmụọ bịala ụwa site na ana nke ji aja anị ya na ike nke ji site na ana nke ji ike okike ya, ike aja anị ya na ede aja anị ya wee kpụọ Igbo mmadụ n'ụzọ fa bụ ụzọ alụkwụsị. Ya na ife niile gbadokwala ụkwụ na anị. Ọnya ka anyị ji wee na-enwe ọdịnala. Ya na tupu mmadụ a na-abụ mmadụ teghete, tupu onye Igbo a na-ezu oke na mmadụ, tupu onye Igbo abụrụ onye zuru oke, tupu mgbe ọbụla anyị na-akpọ onye Igbo mmadụ, ife anyị na-ekwu bụ na ọ bụrụ nkịta, ife anyị na-ekwu bụ na ọ bụrụ ewu, ife anyị na-ekwu bụ na ọ bụrụ ọkụkọ, ife anyị na-ekwu bụ na ọ bụ mmadụ. Na ọ bụrụ na eziokwu na ọ bụ mmadụ, nke a bụ na ọ ga-ama ọdịnala, ọ ga-ama ife dị n'ana, ọ bụrụ ife dị n'enu, ife dị n'ana, ọ ga-ama ife ndị a niile, o wee bụrụ onye Igbo nke bụ onye zuru oke. Kedu ife o ji bụrụ onye zuru oke? Maka na mmadụ akpụzila akpụzi. Anyị abakwakwa na okwu ọzọ, uzi ọnya ka anyị ji wee bido na ọmụgwọ n'oge gara aga. Onye ka ji bido na ọmụgwọ si na a na-akwadobe ịtụ ime nwa Igbo tupu nwa Igbo apụta ụwa, na-akwadobe goli ọnọdụ a. Ọnya bụ ọmụgwọ. Kedu ọnọdụ nwaanyị nọ, kedu afọ a ga-ejikpu nwa, kedu arụ a ga-ejikpu nwa, kedu echiche a ga-ejikpu nwa, kedu usoro a ga-ejikpu nwa a wee pụta ụwa, ewee rapụ a, o wee lụọ ọgụ arọ, ewee rapụ, o wee lụọ ọgụ arọ na asatọ, ewee nye ya afa. Mgbosi a ka nkụzi bido, ka nkụzi malite. Ya bụ oru arọ na asatọ, ọgụ na asatọ, ewee bido nkụzi. Ya na nkụzi tupu nwata ebido anataba nkụzi nke eji ọnụ ekwu, ọ bagoli na mmụọ ya site na mmili ala. Kedu ife a niile na-aga? Ọ na-aga maka na a na-achọ ịkpụpụta mmadụ teghete, a na-achọ ịkpụpụta onye Igbo ma ife, a na-achọ ịkpụpụta mmadụ ọmandụ. Ebe a bụ ebe a na-aga. Ya na site n'ụbọchị afọ amụlịa ụbanye n'ọgbọ, ebe a ka anyị si nweta mmalite otu ọgbọ. Ọ site n'otu ọgbọ a ka anyị ji kwuo maka ndị eku n'aka, ndị na-aṅụ ala, wee lue na ndị okenye, ndị karịsịrịnụ, ndị bụzi ọkala mmụọ ọkala mmadụ, ndị nkọwa afa na atụmatụ fa bụ ndị a na-akpọ ndị eze nwudene. Maka na fanọzi n'ọkala fanọzi mmụọ nso, maka ọnwụfa ndị a kataga arụ, fa na-anụzi nzọụkwụ mmụọ, fa na-anụzi ọnụokwu mmụọ. Ya na mgbosi mbụ amụrụ nwa Igbo ọ dapụtara na mgbosi ikpeazụ enilie, ọ nọ n'otu ọgbọ. Maka gịnị? Maka na ka e wee kpụzie ya, ka e wee kpụzie nwata, ka o wee pụta mmadụ, ka o wee bụrụ mmadụ, ka o wee bụrụ onye dị enlightened. Ya na anyị na-akpọ onwe anyị mmadụ. Ọnya ka o ji agba Igbo wali, Igbo bụ Igbo, ọ na-agbafaghalị. Ka mmadụ ga-esi wee kpaa ụdị agwa? Maka kedu ka mmadụ ga-esi kpaa ụdị agwa? Ọ na-agbagwoju Igbo, maka na Igbo ghọta na
ọ na-ekwu maka mmadụ, ọ na-ekwu maka onye dị enlightened. Kedu ife ọ na-akọwa? Onye ma ife. Ọ na-akọwa onye ma ọdịnanị. Kedu ife ọdịnanị ji dị mkpa? Maka na iwu okike, ogu ya na otu ọgbọ anyị na-ekwu bụ ụlọ akwụkwọ na nkụzi. Ọ bụrụ na ndị na-aṅụ ala wee lue ndị mgbali ọtọ, o si na ndị mgbali ọtọ ndị na-aṅụ ala baa n'amaka ekwu, o si na amaka ekwu banye ndị nụbago nwaanyị, o si na ndị nụbago nwaanyị banye ndị chili ọzọ, o si na ndị chili ọzọ nke mbụ banye na ndị chili ọzọ nke a wee lue na ndị ichie. Ife niile abụ na akwụkwọ nkụzi dị iche iche a na-enye nwata. Maka na nkụzi ị na-enye nwa na-aṅụ ala bụ ị na-enye ya nri, ọtọka ị na-enye ya nkụzi. Ngwọsị afọ ịbalị afa ị na-akpụ ya afịa, maka na ịchọ ka o welu ntị nụba ife. Ịchọ ka o welu ntị nụba ife. Ọ bụrụ nwa adọla ọdụ, ọ gị nwasị n'oge ezugo ka ị nọbịa anị ka ọ nọba ọdụ. Ọ gị nwasị n'oge ezugo ka ị dinye n'afịa ka o were afọ dine ka o wee nwee ike wee na-akpụ onwe ya. Ọ gị nwasị n'oge ezugo ka ịdọba nwa ọdụ, maka na ịdọbali ọdụ nwere ife ga-eme n'ụwa ka ọ nọkọtakwunye dọla ọdụ. Mana mgbọsị izizi ị na-enye ya ala, gịnị a na-ekwu okwu? Mgbọsị gị nwa bụ nna na-ekue, gịnị a na-ekwu okwu? Ife ndị a niile bụ nkụzi. Uzi ya na ife inyelu nwa gba ọtọ dị iche na ife inyelu ya mgbe esili ya ngwa weta iko. Maka na mgbe ọ na-adọ ọdụ ya asị anya ya iko, ịma nsị anya ya iko, maka na o jiri ọkara gaba ije. Gị nwa ka na-achọ ịkụzilie ka o yesi wee, maka na ọ marọ na ọ nwere ọkpụkpụ azụ. Ọ gị mere ọma na ọ nwee ọkpụkpụ azụ. Onye kpatara na mgbe ịdọbali ya mbụ na ọ na-ebe akwa, ịdọbịa chọọ ka ọnọdụ ọ na-ebe na-eti. Onye nọ n'akụkụ a na-asị kedu ife a na-eme nwa a? Mana ọ maka na ị chọrọ inye nkụzi ọmụta nke a. Kedu ife ọzọ ime? Iweli ife o ji egwu debe n'iru ya, ọ bụ iwelie iwepụ a ka o wee bido wee nwee ike wee gbebe igbe wee bịa ịbịa welie ya. Na site na mbụ wee lue na mgbosi nke ikpeazụ, nkụzi bụ ife anọ n'ime ya. Na anyị na-ekwu maka otu ọgbọ ka anyị ghọta na ife ndị a niile nwere ife Igbo ji wee mee ya. Maka na ụwa dị n'iche n'iche. Ụwa bekee bụ kịta na ị ga-eje n'ime ụlọ akwụkwọ wee kụzieli ya etu fa si akụzi. Mana ụwa nke ndị Igbo bụ na ụwa na onwe ya bụ ụlọ akwụkwọ. Ndụ bụ ụlọ akwụkwọ. Onye a na-ịpụtago na ị ga-ama ife, maka na ị ga-abụ onye Igbo ma ife ya. Na otu ọgbọ a na-ekwu bụ oge dị iche iche e ga-eji wee nye nkụzi dị iche iche, ime ka nwa bịala ụwa imepụta onye mmadụ, imepụta onye abata n'Igbo, imepụta ya mmadụ, ime ka ọ nwee amam ife, ịkpọta akọ na uche, kpọbata ya n'ime ya. Nọ etu a ka Igbo si wee malite nkụzi. Kedu ife a na-akụzi? Kedu ife Igbo na-akụzi? Ife ndị a niile kedu ife ọ bụ aka Igbo na-akụzi ya? Na ụbọchị enile onye afọ, ụbọchị a ka nkụzi nke a na-ebe, maka na ọ na ụbọchị a ka a na-agwazi ozi nke ikpeazụ. Maka na ọ nwere ife a na-agwa ozu wee nie ya. Ọ daba ndị Igbo ada ebule ozu tinye n'anị nie. O nwere ife a na-agwa ozu a na-etinye n'anị tupu enie ya, tupu ekpochie ya aja onye ọbụla anasa. O nwere iwu a na-enye.
o nwere ozi a na-ezie, o nwere ife a na-akụzilie. Ọkwa ofu nkụzi a ka o wee ghọta na ọ ka nwere ọrụ ọ ga na-alụ. Ya na ife ndị a niile anyị na-ekwu ma esite n'ịba afa wee lue n'ọnwụ. Onye Igbo ọbụla nọ n'ọgbọ maọbụ nwoke ma nwaanyị, mana anyị mana a na-abịa ọ dịka ọsọ ụmụ nwoke nọ n'ọgbọ, mana nwa Igbo ọbụla nọ n'ọgbọ. Maka na ọgbọ anyị ghọta kịta bụ ndị Igbo bụ ọgbọ ndị okenye, mana ọgbọ site na mgbọsị amụrụ nwa. Maka na onwe ka Igbo si akọwa onwe fa. Ya na anyị ma na a na-enye nkụzi dị iche iche maka amamife dị iche iche iji wee kpọghepụta mmadụ, iji wee zụpụta ya. Maka na nkụzi nwere ife ọ na-enye. Nkụzi na-echọ ka anyị ghọta na onye Igbo ọbụla na o nwere iwu jie, na onye ọbụla bụ onye Igbo na o nwere iwu jie, o nwere iwu ji onye Igbo afọ. Iwu a bụ iwu ji onye Igbo a bụ iwu ana. Iwu ji ana, iwu nya na ana so bịa bụ iwu ana, ọ bụrụ iwu enu. Maka na iwu enu na iwu ọkụ na iwu ikuku fa niile dị n'ime iwu ani. Ya nọ iwu ani chịkọtala iwu a niile, mana iwu ani site n'okike na mbụ. Mana ani bụzi onye ifo, onye anyela anyị akpụkpọ arụ, nye anyị anya, nye anyị eze, nye anyị mbụ, nye anyị afa, anyị na-akpaghalị na-ekwu okwu. Maka na iwepụ ani ikuku nke nọ n'ime ama mbụzi anyị ama mfụzi anya. Ya na ani nyere ife ndị a niile na-efela anya. Ọ bụrụ ikuku, ọ bụrụ nkwọ, ọ bụrụ nkwọ ka anyị na-afụ ife a. Ife anyị na-afụ ife abani. Ọ bụrụ mmiri ka anyị na-afụ. Ife niile anyị na-afụ abụrụ mmiri, ife abani. Ọ bụrụ ọkụ ka anyị na-afụ. Ife abani. Ya na ife ọ na-eme ka anyị ghọta abụ naanị etu anyị si bụla eke na oye na afọ na nkwọ. Mana onye ndị abụ oye, ndị abụ eke na oye na nkwọ na onye kpuchi ife niile bana. Ya na iwu ani, iwu ani bụ ife anyị na-amụ ta since afọ anyị nọ n'ọgbọ, since afọ amụrụ anyị. Maka na iwu ana bụkwa anya ebe a ka anyị si enweta iwu ndị ọzọ ndị a niile. Maka na nwata tinye aka n'ọkụ, o nweta iwu ọkụ, ọma na ọkụ na-ele. Mana kedu ife o ji wee nweta ọkụ? Ọkụ ama na ọkụ na-ele mba. Maka na ọkụ dị na-arụ anyị akpụ gị ekpuzie anya kpụpụti ọbụlụ mmadụ. Ya na anyị na-emetụ mmiri, anyị na-emetụ ọkụ, anyị bụ onye nwere imi na-ekubata ume. Ya na iwu ndị niile anyị na-ekwu bụ iwu anyị. Ya na o nwere iwu ji anyị ma anyị na-ekwu maka ọgbọ ka onye Igbo ọbụla wee bụrụ mmadụ zuru oke, wee bụrụ mmadụ teghete. Ya na ọ bụrụ olue onwe isi awọ ọmala ife mba. Amamife na-ebido na mgbọsị amụrụ ya. Site na nni olilo wee lue na agụnye ya afa, wee gwabie okwu, wee nyebie nkụzi. Ya na uzizila afa zila anyị ọdịnanị. Ife nya na anị iwe, ife dị na anị nya na anyị na-ebịa. Mụ na gị bụ ndị uzi n'ụdị dị iche iche. Mụ na gị bụ ndị uzi n'ụdị dị iche iche. Na o nwere onye na-adị enye nkụzi n'ụdị nke ya. Ya na onye Igbo ọbụla kpata ndị Igbo ji wee debe onwe fa na etu ọdịnanị fa. Maka na ife ndị a niile bụ ọdịnanị jie. Maka na onye Igbo ọbụla ka iwu ana ji. Iwu ana anyị na-ekwu maka ya bụ gịnị? O site na iwu ana ka onye Igbo ji amata ife bụ nsọ ana. O site na iwu ana ka onye Igbo ga-eji mata nsọ ana. Kedu ka ị ga-eji mata nsọ ana? O ilue ịcha isi awọ n'ọnwa anyị 3 mụta ụmụ 15.
iwe mmanụ nsọ anị ọ na-esite na nwa. Dịka anyị si kwuo oge nnekwu maka ọgụ arọ, dịka anyị si kwu maka oge nnekwu maka etu esi egbu awọ, nwayọ nwayọ ọ na-edeba mana ife kpata o ji eji nwayọ nwayọ edeba bụ maka na onwegoli ife gbaa gburugburu Igbo debelụ ga-enye aka iji wee nye nkụzi ndị a niile. Ife agba gburugburu ji ife niile ha bụ nyanwa bụ nya bụ ọdịnanị. O site n'ime ka isi wee mmalụ na tupu amụọ nwa ka anụ nwaanyị ka ụmụnna na ụmụnna solu ka ejikọta ọnụ ka udo dị na-abanye ọmụgwọ, ka nwaanyị debe onwe ya ọgọ, ka nwaanyị debe onwe ya nsọ, ka e wee mụpụta nwa, ka e wee nye ya ala, ka e wee nye ya nkụzi, ka e wee banye ya afa. N'obodo dị iche iche dịka obodo ebe m nọ bịa, ife ndị a niile baghara m ịgha nwere usoro, mana ana Igbo ife ndị a niile nwere usoro. Usoro a bụ usoro anị eji emepụta mmadụ, eji emepụta ọmandụ, eji emepụta mmandụ, eji emepụta mmadụ teghete, onye Igbo teghete, maọbụ nwoke maọbụ nwaanyị, onye zuru oke. Maka na teghete bụ uju, onye jụrụ eju na amamife, onye jụgolo eju na amamife. Ya nọ site n'iwu, n'ịmata iwu ka ị ga-eji malụ nke bụ nsọ. Ọ site n'ịmata iwu ana ka onye Igbo ga-eji mata nsọ ana. Maka na ife ndị a niile fa niile gbakodosila ọnụ, mana ofu ga-emegheli nke ọzọ iwe malia. Ya na site n'ọgbọ, site n'ọmụmụ, site na ndụ, site n'ịpụta ụwa, ndị Igbo wee organize onwe fa, ka ntinye oyibo a ka o wee kwa ịghọta, in organized society. Etu ndị Igbo si wee organize, like ịbịa n'obodo ebe m na-agwa gị na fa nwee system. Asị gị rapụ nke anọ system. So na-ekwu system n'obodo ebe m nọ, onye ọbụla n'ebe a aghọta gị ife a na-ekwu. Etu a ka ọ dị n'ife a na-akpọ ọdịnala, ọkwa sistem afọ. Mana ịma mfụ anya, mana ọ dị bụla ebe ife edebelu ka ife ndị ọzọ niile wee sonye. Ya na ọdịnala a ka anyị ga-eji wee malụ ghọta nsọ site n'iwu, banye nsọ wee ghọta ife bụ nsọ anyị. Ọ etu a ka esi ewepụta mmadụ onye ma ife. Ya na anyị na-ekwu maka mmadụ, anyị na-ekwu maka onye ma ife, anyị na-ekwu maka onye ma ife, onye ma ife ndị a niile, onye ma na o nwere ife ndị a niile na faso anyị wee bịa. Ya na anyị na-ekwu maka iwu anyị, anyị na-ekwu maka nsọ anyị, ka anyị ghọta na ife ndị a so anyị wee bịa. Maka na ose anyị wee bịa na fe nwere nkewa. Ya na anyị emetara ọlịa na etu a m nọ na nwa bekee karịa ife m nọ n'ala Igbo, na m aghọtara ife bụ na onwere ife bụ iwu anyị na nsọ anyị. Maka na ife ndị a mama amarịa ọ dị adị, ọnya ka o ji wee bụrụ ntọ ana, ọ tọlụ na ana. Ya na ana ada ekewa fe nwero nkewa. Ya na ọ bụrụ na inyeli ya nsọpụrụ, igbuo osisi niile dị n'ala, ị na-ajụ onwe kedu ịkpata na ọya ọbụla pụta na ọtụalụ ndị be anyị. Maka na osisi adịghịzi, kedu ịkpata na mmiri zoo obulu onye ọbụla, bulu ụlọ, bulu mmadụ, bulu moto. Maka na idebere onye bụ iwu, idebere onye bụ nsọ. Kedu ịkpata na abalị na mama mpụtazi bịa n'ala ikuku na anwa na-atagbu m? Maka na idebere onye bụ iwu, idebere onye bụ nsọ. Ya na ife imela anyị ka imela onwe.
na onwero anyị ada alụ alụ mana mmadụ na-alụ alụ site na agwọ na akpa emesịa nyanwa bụ mmadụ ebebe akwa ya na o nwee ife so anyị bịa ife ọ na-ekwu bụ na ọ bụrụ na mmadụ bụ mmadụ ya na ọ bụrụ na mmadụ bụ enlightened being na ọ ga-ama nwekọnya na ana ma na ọ dịla ana mma ọ dịla ya mma ma na ana bụ ụzọ na o nwere ife bụ ntọ naanị na o nwere ife tọọ naanị ọnya ka Igbo ji wee gwa anyị okpukpu asaa mgbe anyị na-ekwu maka inye ụwa idebe ụwa mma maka ndị na-abịa abịa okpukpu asaa anụ ife ọ na-akọwa bụ na ọ bụ na anyị bụ ndị ma ife ọ bụ na anyị bụ mmadụ maka na mgbe ndị mbụ na ndị egede wepụtara asụsụ Igbo nke bụ okwu afa dịka anyị si amata kịta na ọ bụrụ dị ife anyị chee na a na-ekwu bụ ife a na-ekwu na ife niile bụ ife mili emi rinne ya na mgbe ndị mbụ na ndị egede batalụ wee sị na ọmụma ndụ bụ ife a ga-akpọ ife aja ụkwụ na-aba aga ije ndị a ga-anọchifa ndị afamụpụta ifefa na-akọwa bụ na ndị a bụ ndị nwere akọ nwee uche ndị a bụ ndị nwere akọ na uche ndị a bụ ndị akọ na uche famụ anya ya na akọ na uche famụla anya na fa dị enlightened mana abịa na asụsụ nwa bekee anyị ga-eche na enlightened bụ onye jere akwụkwọ ya onye na-ejere akwụkwọ adịrọ enlightened onye na-ejere akwụkwọ is still an illiterate ọ dịrọ enlightened mana amamife ndị Igbo esiro n'ime ụlọ akwụkwọ apụta amamife ndị Igbo si n'ana o si na ndụ ya na onye ọbụla ya na ndụ dị na mma onye ọbụla dị ndụ dịka onye Igbo dịka ndị Igbo si wee debe maka sistem nwa bekee si na ọ bụrụ na ịchọọ ka ịdị enlightened na ị ga-eje n'ụlọ akwụkwọ ị ga-eje akwụkwọ ịma mbụ illiterate maka na ịbụrụ illiterate ịma ndị enlightened mana n'ala Igbo na akwụkwọ n'onwe ya bụ ndụ ya na ọ bụrụ na ịnọdụ na ndụ dị ndụ ghọta iwu anị ghọta nsọ anị malụ na ife ndị a niile bụ sistem abụọ ọdịnanị ọkpụpụta gị ọkụzielu gị nkụzi anyị ga-enweta ga-eme gị bụrụ ịdịkwa enlightened ịbụrụ mmadụ ya na mmadụ is an enlightened nke a bụ etu igwe ike isi tụgharịa mmadụ na bekee ya na mmadụ abụrụ person is per sound vessel okwu si apụta mkpọtụ si na apụta that is person per sound so that sound is actually sound individual abụrụ mmadụ individual is telling you about indivisible duality na onye a bụ indivisible duality ya ka iji nweta biology or biology ya na ife ndị a abụrọfa bụ nkọwa na ntụsa mmadụ na mmadụ na-enye gị this being onye aghọta that indivisible duality nwekọnya na okike nwekọnya na chi site na ana nke ọ na-azụ okwu nke nyelieni nke kpụpụtara ya na onye a bụ onye ghọta per sound na ya bụ vessel ikuku si na eme mkpọtụ wee bụrụ okwu maka na okwu ị na-ekwu bụ ikuku
ya na the superior aspect of it bụ mmadụ bụ onye ghọta ife ndị a niile. ya na nghọta melio wee dị enlightened onye akpa ka o ji bụrụ mmadụ. ya na ife onye Igbo na-akpa agwa ka anụ ọfịa, onye Igbo asị a na ọ na-akpa agwa ka anụ ọfịa, onye Igbo na-agwụ ya anya mala ife ọ na-ekwu, maka na ọ na-agwụ ya na ọ bụrụzi mmadụ, maka na ọ bụ na ọ bụ mmadụ ọ mala ife ọ na-eme. ya ka anyị ji ekwu maka mala onwe gị, mala onwe gị, cheta onye ịbụ, lota onye ịbụ, elofu na ife ịbụ, na ịbụrụ nkịta, na ịda agba ewu, na ọ da-aga mmadụ nefe anya ikpolo nwaanyị akpọrọ nkịta ọgba anya, na ife ndị a niile so n'ife debela anyị. ya na ntọ na ana bụ ekewa ọnya ka o ji wee tọọ, ọ tọrọ atọ. ọ sịrị anyị na nkedo na ana, ọ bụ na ọ bụ nkedo na ana ekepụa, maka na ife ikedelo ekedo ị ga-eje tọghepụa. mana ọ gwara anọ ntọ na ana, ya anọ tọrọ atọ na ana. o nwero ife ga-emegide, mụnwa ga-apụ, gịnwa ga-apụ, Okeke ga-apụ, Chukwudị ga-apụ, Ujunwa ga-apụ, kedufa anyị ncha ga-apụsị n'ofu n'ofu, Okechukwu ma Michael ma Peter ma Paul ma James, onye ọbụla ga-apụ. mana ife atọ naanị katụkwa naanị, o nwero ife nọkata gbasa afa. nya ife ọ na-agwa anyị bụ na ọdịnanị na onwunye, ebe ọ bụ ebe afọ bụ ebe iwu anị na nsọ anị na bụ nyanwa bụ ntọnana si pụta, na ọ na-atọ ụtọ ma ọ na-enu inu, na ife a na anyị nwa bụ ọ bụ na anyị chọọ ka anyị kpaa agwa ka anụ ọfịa, anyị chọọ ka anyị dị absolutely stupid, anyị chọọ ka anyị banye absolutely into stupor, anyị asị na ọ dịrọ na ọ nwere, maka na anyị jele akwụkwọ, maka na anyị jele obodo oyibo, maka na anyị jele na anyị kpatala ego. That is absolutely the worst level. na ọdịda mmadụ ga-ada dasịa tipịasịa na-amarọ ife. ya na Igbo na-ekwu maka mmadụ, o nwere ife Igbo na-akọwa, maka na Igbo enwere ife nwa bekee na-akpọ devil, Igbo enwere ife nwa bekee na-akpọ Satan. ife Igbo nwee bụ nzuzu, ibelibe, amala ife. ya nọ ife Igbo na-asọ nsọ, ife ndị a niile bụ ife ana na-asọ nsọ. asị onye emele ife ana na-asọ, onye emelu nzuzu, onye emelu nsọkwu a, onye emela amala ife a, maka na nzuzu, maka na nsọkwu, maka na amala ife na-eweta mmelụ anị. mmelụ anị bụ ịda iwu ana. ya na itinye ife ndị a niile, ijikọta ọnụ mee nye ọbụlụ ife anyị ji eli nri, ife anyị ji asa arụ, ife anyị ji esi nri, ife mmepụtalụ nri afọ anyị na-esi, etu anyị si edina nwaanyị, etu nwoke si edina anyị, etu anyị si anụ nwaanyị, etu anyị si amụ nwa, etu anyị si alụ ụlọ, etu anyị si ekwu okwu, etu anyị si achị ọchị, etu anyị si eficha ike, etu anyị si eje nwa amịlị, etu anyị si afụ ụzọ, etu anyị si eme nkọwa. ife ndị a niile, ife chịkọtali etu anyị si eji eme ife kwa ụbọchị kwa ụbọchị kwa ụbọchị kwa ụbọchị bụ omenala, bụ omenala. ya na ọdịnala ekoro n'elu, iwu a na-ekoro n'elu, nsọ a na-ekoro n'elu, ntọna na-ekoro n'elu. ọ dị na ndụ mụ na gị kwa ụbọchị kwa ụbọchị, site n'omenala na ife anyị na-eme, n'ife anyị na-eme eme. ya na anyị rapụ ife anyị na-eme eme, ife anyị ma anyị ga-eme eme, ka anyị wee dị dịka echi, ka o wee mee anyị ka anyị bụrụ mmadụ teghete,
ka o wee mee anyị ka anyị bụrụ ndị ma ife. Anyị na-eme nsokwu, anyị na-eme mkpọkwu, anyị na-eme ọzọ, anyị na-eme nke onye ọzọ. Anyị ka dịkwa ya o, nsọ anyị ka dịkwa ya o, iwu anyị ka dịkwa ya o, ntọala anyị ka dịkwa ya o, ọdịnala ka dị ya. Mana mụ na gị, and it will quit us, and it will exile us. Ndị ọzọ anọchie. Ya na ife nkọwa na-akọwala anyị bụ na mgbe Igbo na-ekwu maka otu ọgbọ, mgbe Igbo wepụtara ọdịnala eme ife ma otu ọgbọ wee nụ nwaanyị, ife ndị a niile bụ ka Igbo wee dị ka echi na echi ada agwụ agwụ. Ya na ife niile nwere nsolo. Ndụ ndị Igbo abụrụ ndụ accident. Or system dị n'ụdị nke is a system that is unique to Igbo-ness. Ya na Igbo-ness bụ ịghọta ife ndị a niile, ikpọlite ife ndị a niile, imepụta ife ndị a niile na ndụ m nwa, na ndụ gị nwa, na ndụ anyị. Onyanwa ga-enye anyị that Igbo ability, Igbo uniqueness, ga-ewepụta Igbo creative ability, ọdịdị Igbo na mmepụta ife Igbo. Maka na ọ bụ na Igbo adịrọ, creativity ana. Ya na anyị nọ n'ọnwa anyị ụmụnne m, mana ife niile gbasara Igbo metụtara onwe ya, onwero nke kwụsị ọsịa. Na anyị na-ekwu maka mmadụ teghete, anyị nọrọ n'ọnwa anyị si na anyị nọ n'ọnwa ana ka anyị ghọta ife ọ bụ. Maka na ọnwa na anyị na-aga njem. Ya na ọnwa anyị nọ n'ime bụ ọnwa ana, ọ ga-aga njem oru na ịsatọ, o bufeela onye ọzọ. Mana ofu ife aka a na-ekwu, ofu pam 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 pam, ọtụgide ike eju. Mana ọ bụ na iko na-eru eri, ọ na-atụ, ọ na-adapụ, ma nju eju. Ya na ebe a ka m ga-eweta ozi m tata n'isi njedebe ụmụnne m. Na asị na mbelede nyi dike, mana mbelede ka eji ama dike. O nwee ka ọnọdụ si dị, mana a ga-apụta kama ọ ga-agbanarị anyị ka agbubelie ọdụdụ. Ekenekwa m ụmụnne m, afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele. Asị m na ebe a na-eje dị nso, mana ebe a na-ejetela aka, mana ebe a na-eje dị nso. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ekenekwa m na asị m ya dịkwala onye ọbụla mma n'ebe ọbụla ya nọ na. Daalụkwanụ.